will go for the second. In a destiny helper, or let your destiny be fulfilled. But what am I some of your destiny are bad? Never know what I thought about. Let me tell you, always some poor people be richer than you in the spirit. What you have no one boy abo even told over like I say give me a salaka. I say give Oliver Kijak and the what does it mean? Oh, look here, you were quite long no bonnet for no one. Maganema reform represent spiritually. Even Bastale, Omena and Abobon knew what they are not to long by Abani, what here. And before that, what you know, maybe go to give. Kadun Talamavo Gadilonyavo. Nebu Mado, Kadun Talamavo Gadilonyavo Natagavo, Kadun Talamavo Gadilonia and they make them one when. Actual Magamala Maluno, Walibana, Kamswanyana. No odige ji we what ya kan ko wanya no den odige ji we what ya kan wale enye ga as an instances oto esi we do ga anya enwelo ibe kan bo nya ibe de ka spiritual bank enwelo spiritual bank so many people ga be one no ba atunu benzu no wabam since ba di we be wa atunu benzu magana so many of you got very that is got dumped in our referend. I say, Karimakonia and order a moment. Why you can you? I want something to why. If open a metal and I'm doing no one. And you go eat welfare. If open metal and I'm doga, you get Janya welfare. Every good thing in life will ever on a report. And every bad thing in life will ever on a report. There are spirits somewhere taking a record of whatever thing you are doing. One more. We are not the owner of this very world. Onye mechuli kia no wo naba, onye zuju avio naba, uwa bunkili. Ofodo belin kilu uwa, ofodo belin neto uwa. Achom kan refer to you uwa. Achom kan refer to you uwa. Magana ekwa mmadụ n'ive na-atọ ụtọ anya ka ọwa live ọ na-atọ ka ya. Mgbe ọbụla onye na-abịa ụwa n'ụwa ọ yeje na-akpọ ọkalete. O yeje na-akpọ ọkalete kwuo okwu ụwa nwụọ iyi ụwa. Kedu ibe bụ okwu ụwa gị? Okwu akalaka ụwa mmadụ. Kedu ibe bụ okwu akalaka gị? Mgbe na ịgbagotara na-akpọ ọkalete akpụ wee jụọ gị kedu ebe ị na-eje msị ya na mụ na-eje ịgba arịa m. Kedu ebe ị na-eje na ime na ịgba arịa m sị mụ na-eje ime dibịa. Ezinụlọ ndị be onye ka ị na-eje sị mụ na-eje ezinụlọ ndị be nwa aka alụ. Kedu bụ n'oge ị ga-anata mgbe ya mgbe mmeji wee nata maka na oge ka ba na-eyuzu na ba na-eyuzu time. Akpụ wee gwọrọ gị ngụgụ dị na ya wee keele gị ụlọ keele gị akara aka keele uchi gị wee gwe na year 2024 nna amarọ na mgbe a mụrụ m na mụ ya abịa South Africa okenye ọgbọ m na year 2024 na-eweta aka n'ọnwa April na mụ ya eje obodo a na-akpọ South Africa na mụ ga-anya mkpụrụ ụbọchị nọ dị nnọọ na ajọ ibe dị nnọọ ga-eme maọbụ na ezigbo ibe dị nnọọ ga-eme m na m ga-afụ mmadụ dị nnọọ ewere ka ọ bụ na reason ji wee bịa South Africa nwa bụ na ewere destiny helper maọbụ na o nwere somebody m enyela aka. It's part of my destiny. Abịara m onwere ife ọbụla melụ n'ụwa melụ na nkịtị. If you understand spiritual things, you will know that nothing happens for nothing. Anything happen in your life, there's a reason and purpose why that thing happen. Onye ọbụla imitili n'ụwa nwere reason iji wee meet ya, whether for good or for bad, or whether for you to use the person to pass time. Maka na ijere enu n'obodo ihe afọlele mmadụ onwe ndị ga-abalị gị ulu ndị bụ na ọka ịma na mmadụ nọ n'obodo a. Somebody
or some group of people ndị maka wee bịa South Africa, maybe na mụ na fe emitigo, or maybe na mụ na fe ga-afụ echi. Maka na ede gị na akala aka m mbọsị nna abịa ụwa na mụ ga-abịa South Africa ma ma amarọ. Mbọsị ni nne m okwu m n'aka nna ebe nya amụrụ m ọfụ. Ọ dịgoli na akala aka m na 2024 na mụ ga-anọ ebe a. Ọ dịgokwa na akala aka m na 2025 ebe ọzọ mma anọ. Ọ dịgokwa na akala aka m ikezi ọ bụ 2050 something ọ bụrụ mbọsị ya maka mma anwụ. Otu nwa ka ụwa si wee dị. Ife ọbụla na-eme gị n'ụwa nwa nwere reason. Ọ bụrụ na ị malụ spiritual benefit of seeing people, ị malụ na onye ọbụla efere n'ụwa nwekwa ili ugwu. I want you to know that so many people came to this life to revenge. I want ndị bịalụ ịbọ ife emelụva n'ụwa mbụ. Ọnya bụ ebe abịa ga-aza n'ihe ụwa gị, nya bụ ebe ị ga-anwụ n'ihe ụwa gị, nya bụ ebe abịa ga-akwụ n'akpụ ọkalete. Nwa m kedu ebe ị na-eje? Ịsa na ị na-eje Ogbunike. Kedu ebe ị na-eje n'Ogbunike? Isi na o nwere onye gburu mpa nnukwu unu mgbe nwa n'ụwa gị mbụ na onye ga ị na-abịa ka igbugalụ na ị na-abịa igbu onye ahụ. Ma ọ bụ na o nwere onye nwa megide gị na ị na-abịa imegidekwa onye ahụ. Ma ọ bụ na o nwere ejikọ ụgwọ na ị na-abịa ịgba ụgwọ ahụ. Ma ọ bụ na o nwere na-egbusizi mmadụ na ị na-abịa na ngụwa bụ the doom of the person. Ka mgba gị mbọsị ọ bụ na-ekele mmadụ ka ekele ebe onye ahụ ga-abụ ka ekele ebe ga-eme onye ahụ. O nwere nwata ọ ga-abụ ya ka ekwe na ọ ga-anwụ na mmadụ ga-egbu ya. Mbọsị a na-ekele na onye ahụ ga-anwụ na mmadụ ga-egbu onye ahụ ekwu onye na onye ahụ ga-anwụ na onye ahụ ga-anwụ at the year of 56 years. Na a ga-egbu na a ga-agbagbu ya agbagbu. Ọ dị na akara aka ya ka ọ bụ. Maka na onye ọbụla ga-analịlị ụna ka ikwulu mana otu isi wee na-apụzi the problem. Na nke ga-edecide kedu ebe ị ga-eji wee na kedu otu ị ga-esi wee na. Ụfọdụ kwuru na ba dị na land fana. Ụfọdụ kwuru na ba ga-anọ n'ụzọ moto aja ma ọ fana. Ụfọdụ kwuru na ba ga-anọ mmadụ ga-agbawa fa nwa ya na. Ụfọdụ ndị bụ ọnwụ na nya bụ ọnwụ. Kedu otu ị ga-esi wee nwụ? Ibe ama bụ na onye ahụ anwụgo otu o si wee nwa abụzi the problem. Kedu otu onye a ga-esi wee nwụ akala aka ya ka ọ bụ. Ụfọdụ kwuru na ya egbe ka ba ga-eji wee na-egbe ga-edu na baba. Ụfọdụ kwuru nọ na mmiri ka ba ya amagbunye. Mbọsị adịghị amagbunye na mmiri sọpụtịrị nke adụrụ agị gị jee na mmiri ahụ mana ọ ga na-emetụ gị n'obi. Ịnọkọta ụjọ atọba gị, ịnọkọta akpata oyi awụọ gị n'arụ, ịnọkọta lọba nlọ dị aṅa maka gịnị na ọ bụ akala aka gị ka ị na-achọ imezu. Ndị wee gwa ụfọdụ sị gị ị na-ekpebele destiny helper or let your destiny be fulfilled. Ma when I'm na some of your destiny are bad, it's not every of your destiny that is good. It's not every of your destiny are pictured good. When you see your destiny, if they read your destiny for you, if they open your destiny and read it for you, ndị wee gwa gị na so many people bịala ịlụ nga. There are some people that came to serve their jail time in this very life, this present life. I know even. Tabale longa. Kadibe buzi na onya bale longa. Iba onya buji wa be longa bi iba meta no we ambo. Ko ji maka we be owe ye longa. Ikazi na megide nwa ogbenye. Ikazi ndị to longa akalia. Ikazi ebo lawyer. Onye obu na ebo afura no go gba. Because of money, what's ego di? Etu mmadụ nga na-ewere onye mana aka ya dị ọcha ịma na eziokwu na onye emere ịba maka na akwụrụ gị ụgwọ. Kedu ka ụwa gị ọzọ ga-adị maka na ị ga-alụ nga ya anything ọ bụ na ị metara n'ụwa nwe ị ga na-alụ ụgwọ nwe ị ga na-alụ ụgwọ nwe ya. Whatever thing that you do, you commit, you do to your fellow human being or whatever thing, ị ga na-alụ ụgwọ nwe ya. Kedu ihe ị na-eme maka ụwa gị ọzọ? Ị na-akwado ụgwọ maka ọzọ maka ihe ga-abịalịlị. Ị ga-abịalị ụwa ọzọ. Ọ bụrụ na ị decide ya na ịma mbịazi ụwa ọzọ for the atrocities ị committed n'ụwa nke anụnwa, a ga-asa ndị spirit ga-epuchu kesị gị jee ka ije serve all your jail time. You must come here and serve your jail time. Nya bụ na ụwa dị atọ ụfọdụ ụtọ igbu onwe gị ibechi ya azụ tagbu onwe gị n'ahụ. You can kill your rapia ị ga-anọ lụlụ ụwa mee ume akala aka gị nụ akala aka gị ị ga-emelili ya. Mgbe na ị nọ na-akpụ wee gwuche akpụ wee sendị ego to obodo gị, iwe abata n'obodo gị wee lụba ọlụ na agwara gị lụwa ma ọlụba ebe abụ iji maka ya wee bịa.
nwere some particular point in time ụkwụ ga na-akpọ gị maka na ụwa nwa bụ ịfụ mma ịfụ njọ. O nwere nọ n'ụwa ụwa zuru oke ndị ba ji agụ afa na-agụ mmadụ uwe ezu oke. Ụdị ọgala sọrọ gị bụrụ ụwa ma zuru gị oke. Ụdị ogbenye sọrọ gị bụrụ ụwa ma zuru gị oke. Ụdị average ibe na sọrọ gị bụrụ ụwa ma zuru gị oke. Ụdị mma sọrọ gị mma ụwa ma zuru gị oke. Ụdị njọ sọrọ gị jọọ ụwa ma zuru gị oke. Onye ọbụla nwere ibe na-akpị ya, ọkụkọ ọbụla bụ akịka na-arụ. Onye ọbụla nwere ebe ụwa si atụlụlụ ya. Ibe niile abụrụ ego. Ibe niile abụrụ ego. Mgbe nwe bịara ụwa kịta anụ nwe wee nọdụ ụwa na-atọ gị pio ịbụ nwa ogbenye ịma anyụla ịbụ onye nka ịkpọ onye iyi si akịta balacha ka nna gị ewele ego nna gị ewele ego look at the poor wretched idiot nka na mala amalụ na a na-edekọlụ gị ya. A na-edekọlụ gị ya. Let me tell you, there were some poor people dị richer than you in the spirit. All ndị akala no one way akala wa na ba ga poor in real life, but spiritually they are very wealthy. Oji wa bulu no nwere mgbe ya bụ ibe tolobale ga asị gị mesalaka asị gị welive ka ije ka ndị ayo. What does it mean? You are going there to buy their luck. You are going there to exchange. You want to exchange something you have here to something that they have over there in the spiritual realm. Only ever when I'm more in a world. In order to enlarge your spiritual account, the Agbagi Jack and the Jack and the police, Jack and the network order, even at all, Jamodules baby, Janka. In my reason, do you know the reason that they tell you to do all those things? There are some spiritual benefits that increase your spiritual account. That's why you are doing all those things. What does that mean? You won't come and you won't come away. Oh, when Kabawe, you need to man fire. Oh, look here, you were quite long open for no one. Maganema represent you spiritually. Naganju wana abandon mothers. If I know the Jorin and yellow mother can name you expose. You want to help somebody, buy a camera. And they buy, and then you want to forget in Yakanadema, and I can Liaka, and then can Kado ego nega gezuluge bidafia itinya camera. The spiritual benefit of that enyamaka will never come because you are attracting people to see you that you are helping somebody. In actual sense, nobody is supposed to know when you help that person. If you want to acquire anything spiritual from that help that you are giving to the person, except you are just giving for fun. There are people that is giving for fun. When you are giving for fun, it's good. It's good. But when you want to give for blessing to come to you, don't allow anybody to notice you. Stop going there with your camera. Stop showcasing. Stop advertising. Stop telling people that you help so person. It's not longer help. Stop using the help you help your fellow human being to blackmail them. So many of you are Maria. It decreases you from spiritual. It decreases your spiritual account. It empties your spiritual account. There are some people you will help and advertise it. It will become a cost to you. You will serve a jail time of it. It will become a very big disaster to you. Rani owe wuti enobi mana e ga-ata afụfụ ya maka imekwa na ị na-eme ya for fun, ị na-eme ya for fun, ị na-eme iwe buru kamera wee zuo onye na-achọrọ ka ezu onye nyere n'iru o wee wuti ya nya maka obele fi nya maka iji wee bupụta m n'iru akwụkwọ ka ndị mmadụ wee malụ na ị na-enyelụ m aka ị ma na ị ga-ata afụfụ ya mana onwe ndị tekile for fun onwere for ọbụ that one is okay but there's no spiritual benefit from the helping you are helping the person.